anyị gwu egwu nwa anyị jere gba ọrịa mụ n'ime Omeka Sobali ngene anyị jere bịa li egwu n'ime Omeka Sobali ngene mgbe anyị tisiela Omeka egwu nyamụ Omeka Sobali ngene egwu ọrụ n'eze m Igbo dogwe na mụ na jisila Omeka egwu ndị gbanye na mụ na anyị gba aka na egwu ejiri Omeka Sobali Omeka goro ọkada bunye onye egwu ijelabịa manya goro moto bunye onye egwu ndị gbanye ọrịa dị meli eze n'ụwa igburu ha wụlọ ọnụ egwu eji gba Omeka ọ gaala na anyị gba aka na egwu ejiri Omeka Sobali na anyị tụsiri n'egwu egwu Omeka goro ọkada bunye onye egwu nke o ji ego moto egwu agwụ egwu ọlụsi egwu ọ gwara anyị na-eme eze egwu eji nwe ma Omeka eze Omeka Sobali n'ime oyi nne mụ na olili ibe dị ya onye si egwubeku mmanwụ otu o si wee mee ka o si wee mee bụ na akpọrọ m Nonso Ogidi si atielu m egwu ya tielu Ezenwanyi Sobali egwu ọ chaji ya m ego nkwụ anya egwu ya ejiro m ya ma 1 naira otibe egwu a tisi anya kpọọ m sị m na nye etisigo ịmago na ịkwụọ mmadụ ụgwọ otielu gị egwu nọ nga iwe egwu mụ wee master plate ma mụ si ya jide the master plate gaa lee nọ nke welie promote onwe gị mana ibe wute m mesịrị regret bịa bụ na o mesịrị egwu ahụ agara ọfa otu nsi wee kwado nya bụ egwu maka na akwadoro m nya bụ egwu na mmụọ chọọ ga njili help all the young man ka ọ gafe ka ọ ga viral ka anụba afọ ọfụma mana onye nwere maketa o gbuyiri egwu agbara ime afọ ịpụọ n'afịa na-achọ egwu a ịma mfụ ya egwu ahụ agbara ime afọ o wute m rie nne mana ọ bụgodu na YouTube o tili ya ị na-anya na my YouTube channel Mmiri Enweilo Okalakwu wee tiere m egwu abụ di ya ibe nchụrụ otinye egwu abụ di ya bụ na m chọrọ ka o jiri aka ya wee lie elele niile dị na dị egwu ka njili ya help anya YouTube etili egwu ahụ mere attract about 700,000 viewers ị ga-amụ ego n'ọwọtụ YouTube ebe o tili egwu a 700,000 viewers ka dị egwu were the original YouTube o buzo wee tinye egwu a before o jeze circulate nya ma ị na-anya na my wall etinyere m data egwu na my YouTube achọrọ m itinye for a reason ịghọtago so o tisielu dị egwu ife na-eme nya bụ nwa amadi nna agwakwa ndị anamụ na-ege ntị na bụ jụanụ nwanne unu nwoke ahụ ọdụ na o nwere anya ukwu too much anya ukwu ya dị too much o nwere ife na-esele mmụnụ ya onwekwana ife ga-esele mmụnụ ya afa m bụ Mmiri Enweilo mmiri bụ ifelu unyi ebuli ya jasa na nya bụ mmiri so ọnụ mmadụ kọrọ m ma ndị na-asị na m gwọrọ ọgwụ ego ma m mere nke ma nwere ife mmalụ bụ na nkalụ dị mkpa ka ngụlọ na-alụ ngụlọ ọnọdụ ọ na-akalụ dị mkpa o nwere ife ọ ya ewepụ m na-arụ na akịka dị n'ọkụkọ a na-egburu ọkụkọ nleka dị n'ọkụkọ a na-egburu ọkụkọ ịghọtago ma ga amalụ na onye ọbụla a na-ekwu tọrọ afịa onye afọ enwere onye ọ bụ maka na osisi keta ọchịcha nya ketakwa na aya amụ ya osisi aya amụ ya mbụrụ aya amụ ya okwute mangoro mesi ya kịta kwadote na ọ ga-acha ọ makwalị na a ga-ewetakwa okwute ma anya ịghọtago ma mụ malụ na osisi chalụ ndụ na-epu n'aja ọfịa ịghọtago ife nji wee kwuba okwu a na bụ na o tisielu nya bụ egwu nsị ya lie ulu nya lie ọwa m dị na ya ọmalife ọbụla dị na ya nya lie at a time ife o ji wee wute m too much bụ na ụfọdụ bịa sendbe m egwu otili o nwere ofu onye otili egwu na ndụ o wee gụba ife julie ọnụ anyị atichara Mmiri Enweilo egwu na o bughere ma machin a na-abụ mmadụ kwue na ife na-atọ ụtọ kwuo ife ọ na-atọ ka ya ị na-amalụ mmadụ atụ ebe
ị na-asị ya na ife akwụ ị na-agwakwa ife kwụdebe nya bụ ife ndị mmadụ amụ kafara akọlụ gị akụkọ ife mmadụ mere fa ma fa ama nkọ nke fa melụ mmadụ o nwerekwa ife mmeli ya ife dị na nya bụ ife bụ na anụsịrị m egwu ahụ o wutere m rie nne agbakwana m ya na fon maka ma amagolu mmadụ n'one chọrọ ime okechọn nyelụ nọmbịa ba akpọli ya jee egwu ife ọ na-achajizi n'egwu na 400,000-500,000 afta ka o tiselu egwu Sobali a great achievement ka ọ bụ ya maka mgbe ọ na-etibe egwu Sobali 50,000 100,000 na ose abịalị gị egwu kịta nụ ọkwụ ya alịgo mana anya ukwu melie na ọkwụ ya karịa ka ọra mama ada abụghị ọnụ iwe mụ na ya na-eso okwu nya gaba n'iru o nwere ihe ọjị ife o mere ma ọ nwekwuru ajọ ife ọjị eme ma ọ nwekwuru nke m na-eme ife abụ o tikwuru n'egwu ewere m iwe na ọka nkọwara ndị na-ajụ m esi ya o tisiara nyaba egwu Ezenwanyi Sobali o tichara nyaba egwu nkwado nyaba egwu na mmụọ otu m na-esi kwado wetinye otu o si wee gụọ egwu iyi n'anya efu na egwu niile o tibere o ji wee bido egwu na egwu niile ọ na-etikọta nwere egwu ya dịka egwu a maka gịnị o nwere something extraordinary dị n'azụ nyaba egwu so ka o tisara nyaba egwu ndị mmadụ kpọzie ya na fonu sị na fa chọrọ ịbịa fụ Ezenwanyi Sobali o nwere ofu onye kpọrọ m nọ Dubai wee sị m na nya kpọrọ n'nso si akọwa na nya fụrụ nọmba ya na YouTube wee were nọmba ya maka o tiri nọmba egwu a dị a wee gbasị anya chọrọ ịbịa n'obi Ezenwanyi Sobali ọ sị na ọ enye 500,000 ya wee jụọ nya nyakwọ gị 500,000 ka i wee duga ya n'obi Ezenwanyi Sobali maka na o bụ ụzọ kopubegodo onye a ka nya lụọalị ya ka nya duga ya ebe ọzọ onye asị ya mba na ọ nọ ebe a ka nya ere ọ sị na ọ enye 500,000 oze nye gị 500,000 ego ọzọ ka nya ya akwụsị na Ezenwanyi Sobali ya ma nya lụọ wee mesị onye a wee nata rummeti ya ọ sị na rummeti ya ka ya mechazi nata nọmba ka ọ na-akọli ya ife mere na onye a wee nye ya nọmba m ọ kpọzie m na-akọwala m dete ntejụọ m oyi o nwekwara nwa anamụ ọ kpọrọ afa n'egwu ahụ mgbe ọ na-akpọ ndị India ọ kpọrọ ikomon India ndị mụgharị ya jụọ ọnya na Nonso gwuli ya wayo Nonso gwuli ya bụ na mbọsọ ọ na-abịa mbọsọ ọ sị ya na nya chọrọ ịbịa be m Nonso wee sị ya na ife ji aba Sobali bụ 350,000 nwa amadi a ji ọnụ ya wee gwa m o mechara kpọọ m na fon na ọ gwa Nonso ya nye ya nọmba m Nonso jụ si na nya ya enyere ya nọmba m nya nye ya ego ka nya bịa o wee were 350,000 nye ya Nonso bata mbọsị a na-egbulu mmadụ efi Nonso bata kọbata vidiyo ebe m na-egbu efi ya kọbasị ya send elu the guy si na onye nwa ka a na-alụrụ dị ọlụ na ọ bago Sobali so wit ndị okenye emago mụ na ndị ichie na-anọ sị na ndị okenye a na-ebe a na-awalịwa ọjị the guy gwa m na nya tinye 30,000 sisi nye ndị okenye Nonso nyere ndị okenye ma 1 naira o wee welu the whole money emasịzi the guy wee weta nọmba m wee kpọọ m sị m na ọ nwere ife nnafọ nsị kedu ife mee ọ sị na nya ba Sobali nsị gazi ka mgbe ba Sobali ọ kọwalụ m sị na Nonso bịalụ mgbe nwazi na onwere bụ onye Nonso nyere m ego ka ọ ba Sobali ọ sị m masị gị nkọwasị o wego send m vidio nsị ege ntị ka ịnụ afọ akpọrọ ebe a onye na-egbuli efi sị nọmba 2 na-ejiri efi aba Sobali na ndị na-egbu efi bụ ndị bịala ekene deboy yebe ọnụ deboy wee call m everything kọsịalụ m nsị gị na ese n'okwu ife mmezi m na m kpọrọ ya kpeli ya ekpele si Sobali nye gị ego ka ị bịa bata with so many people ndị nke m malụ ka m gwa gị ife a then this person na-abụzi mmadụ sizi ya na nya chọsị ịbịazi na nye bụ obi Ezenwanyi Sobali ọ bụ na m aka ebunye ebe na moto ka nke anyị aka m ego onye moto ọ batazie okolukọva asụrọ m onye bụ na emene dibịa onye dibịa wale nya mebe dibịa mana ụfọdụ bụzi bakpọ ọnya ka ba baa Sobali ya ndị mesị nne weta nọmba m ọlụbazie gị ọlụ bịa sizie gị na Sobali sị gị nke sava mbekwu nke sava nke nwa na ịma mgbakwu boholu na ime nke nwa ọ bụzi na ofe bego okwu Sobali na bie so all these things bụ ife melụnụ nji wee rapụzi anya ọ bụkwa na mmadụ enye ya ọrụ onye ọbụla si m na-arụ kpọọ m na fon si na ya n'idi Nonso Ogidi mgbalụ nọmba ya nye onye ahụ kpọọ onye ụfọdụ ọ dị mma not from my connection mbọsị abịala egwu ebe a mbọsị elili oli Ezenwanyi Sobali ọ bịala last time o melụnụ na ọ dị eze abịa abụrụ m nwa na mmụọ Ezenwanyi Sobali home and abroad ji akaba wee egwu na meeting na Nonso ama mbịazilife egwu ọ bụrụ m nwazi na ọma mbịazi kedu ife melụ nda vetvude a nọ na-akpọ egwu
agbala nze nọ mbọsị afọ ọ nwere onye egwu ọzọ nọ na mmụ Sobali ya ji aka dute onwe dute mụ ji aka m dute Nonso egwunya mgbe ibe na-emezi mmụ Sobali kanopi band kanopi ndị ọzọ nọ mgba Nonso tibe egwu tisi egwu asị ya bi egwu onye lule m siri dada bụ ebe igwe Nonso bi egwu Nonso bi egwu Nonso ji to that state na vice chairman ụmụazị nwa Sobali kwuli si Nonso gbanye egwu Nonso jụ fa wee nọdụ ebe a wee bandụ ọnya si na ọma mbezi ife olili again ọnya mere na edeze afọ ya be m nya melụ na edeze afọ ya be m nya mere na ọ dịze abịazi eti egwu abịa eti m egwu in any of my occasion because mmụ Sobali bụ na ike abụ nji aban ọ bụzi ba batazi onye aba bandụ si na ọma ntizi egwu bata onye abịazi ọ bụzi na onye anọ ikunye anaba ọnya mere na edeze afọ ya be m so maka ndị na-asị na mụ gbakọtara ya azụ maọbụ na m ego eri basko ọ bụrụ onye m emela ọgọ mbata na soshal midia kwube ọ bụrụ onye m